Ndewonụ, Igbo ndị ọma na-ege anyị ntị. Unu anwụchila anwụchu. Mma mmanụ, jọọkwanụ kaanụ. Aha m bụ Nwaada Ibezim Nneamaka. Anyị bụ ndị otu Igbo Biri. Igbo Biri bụ otu anyị hiwere iji hụ na anyị kwalitere asụsụ na omenala Igbo. Anyị lee anya n'oge ugbu a, anyị ga-ahụ na asụsụ na omenala anyị na-alazi azụ, na-achọ ịnyụnahụ anyị ka ọkụ. Anyị a ga-ekwenụ ka asụsụ na omenala anyị bụ njirimara anyị nyụnahụ anyị ka ọkụ? Mbanụ. Chukwu ekwela. Ya bụ na anyị hiwere otu a, bịakọta ọnụ, jikọta aka ọnụ, hiwe otu a iji hụ na anyị mere ka asụsụ na omenala anyị hapụ ịnyụ ka ọkụ, na-akpọkwa ndị mmadụ, ndị Igbo niile, ndị ihe ọma na-adị mma, ịbịakwa bịa sonyere anyị iji hụ na anyị kpọlitere asụsụ na omenala anyị n'ụra, ka ọ hapụkwa n'isi n'ụra fere n'ọnwụ. Ndị Igbo ndị ọma, unu ma na awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Unu makwa na enwere ihe mere ede jiri bee nwee. Enwere ebumnuche dị iche iche mere anyị ji hiwe otu a, mana ụfọdụ ha gụnyere ndị a: ịkwalite asụsụ na omenala Igbo, ichekwaba asụsụ na omenala Igbo, na imekwa ka ndị mmadụ mara uru asụsụ na omenala Igbo anyị bara. Anyị lee anya, anyị ga-ahụ na enwegasịrị ihe ndị na-echere asụsụ na omenala Igbo anyị a aka mgba, ya bụ nsogbu ndị anyị na-enwetagasị kwa mgbe kwa mgbe n'ebe asụsụ na omenala anyị dị. Ndị Igbo enwezighị mmasị n'ebe asụsụ na omenala Igbo a dị. Nsogbu. Ha anaghịzị eji asụsụ ha akpọrọ ihe. Ha ewerezie nke ndị bekee, nke ndị mba ọzọ, nke ndị ọcha jiri bịa, werezie ya mee gịnị? Kpọrọ ihe karazie asụsụ Igbo ha, ya bụ njirimara ha. Ha echefuokwa na asụsụ bụ njirimara agbụrụ ọbụla. Ya bụ na asụsụ Igbo bụ njirimara ndị Igbo. Anyị ekwesịghị ịtụfu ya. Ndị nne na nna ụfọdụ ndị Igbo, ha anaghịzị eji asụsụ Igbo akụziri ụmụ ha ihe. Biko nụ, ụmụnna, ọ dịnụ mma? Adịghị Mba. mma. Abịa na-asụrụ nwatakịrị asụsụ bekee n'ezinụlọ, ọ pụọkwa n'ama, ọ sụọkwa asụsụ bekee, o nweghịzi ohere dịrị nwatakịrị dị otu a ịsụ gịnị? Asụsụ Igbo. N'ụzọ dị otu a, asụsụ Igbo na-anyụ ka gịnị? Ka ọkụ. N'ọdịnihu, o nwezikwara ndị ga-asụ asụsụ Igbo a ma esi otu a dịrị mee gịnị gawa? Mbanụ. Ya mere anyị jiri na-asị ka anyị tinye aka ịhụ na akpọlitere asụsụ na omenala Igbo n'ụra. Abịakwa ndị ụlọ akwụkwọ, ọkacha ndị nke ndị mmadụ nwe, na-awụghị ndị nke gọọmenti nwe, ha anaghị ekwe ka ụmụ akwụkwọ ha sụọ asụsụ Igbo n'ụlọ akwụkwọ. Ọtụtụ mgbe ka a na-enye ụmụaka ndị sụrụ asụsụ Igbo, ya bụ ndị sụrụ asụsụ ala nna ha, ntaramahụhụ naanị maka na ha sụrụ asụsụ Igbo. Ọzọ, ụlọ akwụkwọ ndị a bụkwa ndị na-enweghị gịnị? Ezigbote ndị nkụzi azụchara azụcha n'ihe gbasara asụsụ na omenala Igbo. Ọtụtụ mgbe, oge ruo mgbe a ga-akụzi Igbo, n'ihi na ndị nkụzi ndị nke ha nwere amaghị ka esi ede Igbo, ya bụ ha ga-eme gịnị? Ha eme ka oge ahụ adịghị, ha ahapụ oge ahụ ma ọ bụ were oge ahụ mee gịnị? Kụzie ihe ndị ọzọ. Ọzọ bụ na kemgbe ee ndị gọọmenti mebiri iwu nke bụ na ụmụ akwụkwọ ndị nke gụruru n'ogo nke ikpeazụ na sekọndịrị na ha ga-elerịrị Igbo n'ule, ma ọ bụ na ha ga-elerịrị otu asụsụ ala Naịjirịa n'ule, kemgbe e wepụrụ ya n'iwu, ụmụ akwụkwọ anazighị achọzi ịmụ asụsụ Igbo. O nwezigide onye na-achọ ka ha tinye asụsụ a na ule Igbo n'oge sekọndịrị ha. Ya mere anyị jiri na-arịọ ndị mmadụ ka ha bịa sonyere anyị iji hụ na anyị kwalitere asụsụ na omenala Igbo. Ọ dịgasịkwa ọtụtụ ihe ndị ọzọ na-echere asụsụ na omenala Igbo aka mgba. Igbo ndị ọma, ndị ihe ọma na-adị mma, unu ahụla ọtụtụ nsogbu na aka mgba chere asụsụ na omenala Igbo. Unu mana ọ gaghị adị mma ka ọ bụrụ n'oge nke anyị ka asụsụ Igbo anyị ga-eji laa aka n'anyị. Ya bụ na ihe ndị a niile anyị gụpụtachara na-echere asụsụ na omenala Igbo aka mgba mere anyị jiri hiwe otu a, na-echekwubekwa ị na-ewetara unu ozi n'igwe ikuku nke a kpọrọ ịntanetị, na-atụkwa anya na unu ga na-agaru nso kwa mgbe kwa mgbe iji na-anatakwanụ ozi anyị. Ndewonu. Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. Ka ọ dị.